Beba. Alo. Aduro na-ekwu. Iwere ọnụ m ị ga-aba n'ọmụ nwa bụkwa eke iti na Ọkịja na-ekwu nkata ọgwụ iyi ka iyi. Dibia. Udere na-eri ọsụ na nke ikpeazụ a. Aka na-ebe ji ụmụ okorobịa ike nke ikpeazụ a. Ya na-agwa ndị mmadụ ebu na ọgwụ ngwọrọ karịa 4 days nke ma na ọ bụ ọmụ nwa bụ eke iti gwụrụ ya bụ ọgwụ na ọgwụ na-arụ ọrụ a na-akarị 4 days were arụ ọrụ. Ihe m bịara bụ ka m mee chọt vidio. Onye a nwa nwoke ka ọ bụ Dr. Vidio Face. Mbọsị ọ bịara be m arụchagharị ọrụ wee gwa ya na Chidimma ya adị. O were sị na ọ bụ na Chidimma dị na ya ga-abịakwa maka na ihe nna ọ bụ chop and chop. Ọ bịa ka Chidimma dịrị. O were otu oke ọkpa sị ka ya bịa ka ene mmụọ mmiri. Nna ọ bụkwa arenji. Ihe nna eme arenji. Ya arenji ka nna eme. Ihe ọ na-eme arenji ọ ya plan na plan. Ma ọ ya plan na plan. Ọ dị mma. Ma ọ bụ arenji dị nka. Mba. Ọ dị mma. Ịda anụcha Igbo ọfụma. So na anya ene na ọ da anụcha Igbo ọfụma. So nke abụọ ka o ji were bịa. Nke abụọ ego o ji wee bịa. Ọ bụrụ na ego adị ebe a, o nwere ihe nje clarify myself. Ọ bụrụ na ọ bụrụ nwata wetara ego a ka ọ bịa kene arụsị, bịa kene mmụọ na-emere m ihe n'ihe ọma mmụọ mere ya. Ọ bụrụ na ọmụ ji aka m weta ego a na ihe abụọ arenji, ụmụ ọbụla m mụtara n'ụwa ka ha nja nkọta. Mana ọ bụrụ na ihe a bụ nwatakịrị a ji aka ya wetara m ego a bịa kene arụsị, ụmụ ọbụla m mụtara n'ụwa ga-adị ndụ ha ncha ga-aba n'ihe. Ha ncha ga-abụcha ọgaranya. Ihe nji ebe ndị ịṅụ iyi nwere ya ụmụ m ṅụọ ya igbu ka o mee m nke ya ewute na ọnwụ ya ga-ewute nta abụrụ ya na ihe begidere mmeta nwa m. Mana ya na-agwa ndị mmadụ ibu na ọgwụ na-arụ ọrụ adịghị akarị 4 days. Mgbọsị ibere ebe ka ihe ogburu oge ome ọkwa ntụ sikwu ya ka o si were eme. Ọ maka ndị na-apụta si gị na-eke maka na ofu ya chọpụtara n'ụwa bụ na onye ọbụla ifuru bụ onye ara na-eme ihe na mmadụ ji ikwu okwu o buru ụzọ kpọọ onye ahụ onye ara. Onye ọbụla ifuru ji enwe afe sik na-eme ihe na mmadụ ji ikwu okwu ọ sị gị na onye ahụ enwe ọgwụ. Ọ bụrụ na ya na-akpa na enyere ndị ụka. Afụrụ m interview ya na JPAC mere na telivishọn. Ewere jụọ ya were si ya ma ọ bụ dibịa, ọ sị na ọ bụ dibịa ma mụ ya bụ pastọ mụ ya bụ nke nwa ya mụ ihe ọ sị na ya bụ. Ewere jụkwu ya were si ya na ọ bụrụ na asị ka ya na-eke ya iti pụta kụba ọgwụ na ma obere ivu na mụnwa bụ eke ya iti ga-edifit nwu ya. Nwa bansi dị ka na enyere ndị ụka ewere si na eke ya iti ama ndifit nwu ya. Ọ bụ na ebe dị nwa be m na-amụ ọrụ be m dibịa ọga ọ bụ na ebe dị nwa be m mụrụ ọrụ be m gosiri ajọ ọgwụ nke na ya nọrọ na field ọwụrụ ọgwụ kugbu ogu ịghọtara m ya bụrụ ozi ebe nwa bụ eke hit mụ na mmadụ ya na-ekwu okwu na-asị mmadụ na o nwere ọgwụ maka na onye si na o nwere ọgwụ ịma ka o si kwado. Ọ sị na nwa onye ọ dị ka ya kụgbu nwa ya na Anambra steeti a nwere ọgwụ. Ewere jụkwa ya were si ya ọ bụ na mmehie dị chichara nji accept asị ka aka mgba na field ọkwa ya apụta ọ sị na ya eti ya na ọsụ na Lagos ka ọ sị na-ebe nwere sị m na aka mgbaghu tupu ị na-asị nke ba na enyi na ndị ụka iji ma chaịnụ iji eke hit chaịnụ ka ị were eke hit grow nwere sị ka mgbaghu na ọ dịrị mụ na ahụ ịbụ onye ụkpọ abụ m onye Ọkịja mana ama m na ịma mmadụ na Ọkịja. Tupu ime ihe jụọ ese jụgere jụọ mmadụ na-abụ na eto ajụjụ onye dị itu a gịnị ka o menwuru ka aka begodụ na mgburube begodụrụ m ọfọ jụọ ese bịa na Ọkịja jụọ ndị mmadụ eke hit gịnị ka o menwuru ka aka ọrụ gụ maka na ịmanye aka na mmiri ọkụ ahụ regbuo ogu na ọ bụrụ na isi ka ọ bụrụ na iberivuru na nwere ọgwụ n'iberivu na nwere ihe ịma na-esi na abịa na mgbọrọgwụ na akpa ya n'ike eke hit amasị mma mụnwa ma ọtaprụfụ ka m ji agwọ nke m ngụnwa ji mgbọrọgwụ na akpa ahịa agwọ mụnwa jụtaprụfụ bụ ya na-agwọ nke m. Nna stọpụ onye na-asị na mmadụ enwere ọgwụ na ngụnwa na-ekwu na mmadụ enwere ọgwụ ọ dị m ka ọ na-enwe ha ọgwụ maka na onye ọbụla ifuru bụ onye ara na-ebu ụzọ akpọ mmadụ onye ara. Ihe m na-agbaghị bụ ekwuru m last video mere sị na m agaghị accept any challenge from anybody mana ọ daa na nke nwamba nsị a nwesịghị ngwa ịbụ onye ihe ala mụnwa bụ onye Ọkịja
nene ihe ala nene uri ịgbara ebe dị gị mma chuzuo ihe ala and uri si nye anyị date nye anyị time mana before then ihe aga na ya chairman ihe aga n'ogbegu ịga n'ogbegu na ịga meet ya chairman ndị ogbegu ide akwụkwọ ịgba ha na ọ bụrụ na ị ga ije bata si atụ na-esi eme na-eke hit arrest ma ọ sakpụrụ na-eke hit mụnwa edekwu chairman ogbe m dekpa akwụkwọ sign nụọ na ọ bụrụ na ndị ije abata si adụgha na anyere ndị ụka ma ọ si eme na arrest imesịa ya idekwu ya ọrụka gọọmenti chairman ide akwụkwọ sign nụọ idekwu nke mụ daa akwụkwọ sign nụọ onye a bụ ọtaprịta onye a na-agbaghị n'ọkụ bụ ka afịa J Park ya gbaa mbọ fụ na ihe agara this process and ọgwụ anyị abịa bụ ịmara ọgwụ kụọ ibe gị ọgwụ anyị nọkwa ma ịmara ihe imenwuru gị mee ma ọ majik ma ọ gị were ketụrụ sigbe akpa ma ọ dịka ụmụ abụrakata abụghị na-emesi na ọ bụ nna mụ na gị na-abụ ya akwụ onye nwere ọgwụ ya kụọ ibi ya onye kụgburu ibi onye ahụ nwụọ ekene nwe ọgwụ ọga togodu mma eji pinu ga gbughu mmadụ ama ya pinu nwere agụ mpịa ya kata dibia mmadụ ama mgbogbu ya ịfụrụ na amagharị eke yi taa na-eme brabra too much ife iru onye nwere ọgwụ ya ka anyị mee ọ bụ nke na-abịa ka eme practice ma ọ bụ ka eme abrakata agba no bụ ịgbara ọgwụ ọbụla ị ya akpa ka hit kụọ mụ mmadụ nke m na-akụgbu nkwụọgwụ and nkụgbuo ga-akụgbuo ịnwụọ ịkụgbuo m ka nwụọ ọ gaghị isi ebe a na ka kwụsị ime dibịa gee ntị nna onye ọbụla nwere ọgwụ a na-enyi na ndị ụka ị nwere ọgwụ n'ụdị nke gị asị amụ na ị nwee ọgwụ mụnwa abụgo eke hit gwụrụ ọgwụ n'ụdị nke m anwa na anwa kwuo na m enweghị ọgwụ maka ikwuo na m enweghị ọgwụ ọ bụrụ mkparị to me and ihe ama nwa eke hit aka ihe eriwu nri eke hit siri ihe eriwu nri siri irie nri siri fuo so ejisina ma china gbaa ya online kịta ka ịma na akwa ọkọ brojigad I am not competing myself with akwa ọkọ is akwa ọkọ eke hit is eke hit I am not comparing myself with somebody else. I compare myself by myself. I do what I do by myself, and I know what I know by myself, and I am what I am by myself. I don't compare anybody with me. Now, it's a blessing from God. So, onye ọbụla siri nwe destiny ihe ọbụla siri akara aka nwayọ nwayọ ka ikpu ji emi ịbatara na adụgọdị na dibịa godi adụgọdị n'ihe eji akụ eme na dibịa a na-enye na ndị ụka mụ na gị na-aba ya ama aka ego nọmba 1 adụgọdị na investment mụ na gị na-aba ya ama aka investment nọmba 1 adụgọdị n'ihe afụrụ anya ba onwe na-ebe iru eke hit tọrọ atọ so anwa na awapụta na akọ nonsens nke na J Park mana ama m ihe niile na-abụ ka eke yi iji nwee ike na-agaba ela tụọ eke yi iji okwu na ọ dịrị izi so ihe na-agba ndị mmadụ bụ na agwụ mekwara ka o si eme maka ọ na-eme agwụ mee ekenekpa agwụ ịghọtago so nwatakịrị a ọ bụrụ na ije ọ bịara ebe a na ọmụnwa bụ eke hiti ọ bụrụ na ije a nwata bịara ebe a na ego a nwata a nyere m na ọka a nwata a ji bịa ka o kenee mụ ọ bụrụ na ije anwata abịara ebe a ihe nji gbu aja na ka nji n'aka aja taa na ka nji ọ bụrụ na ije anwata abịara ebe a na ọmụnwa bụ eke hit je were ego m na nwata akwụghịrọ m ego na nwata abụọ ya nyere m ego a na ọmụnwa bụ eke hit fọjiri ya ma ọ megharị nji wee were ego nye nwata ka nwata abịa kwuo ihe ji eme ha eme a sị m nya ụmụ ọbụla m mụtara nwa ha ncha nwụọ n'ihu m mana ọ bụrụ na nwata ji aka ya na ọgwụ na agwụ mere ihe ọma na nwata ji aka ya wetara m ego for testimony weta ọka m kpere ekpere ụmụaka m niile the must survive and the must live and ha ncha ga-abụ ọgaranya ọnwa ka ihe ya eme mkpu a kwuru ya ka ọ dị na mmụọ tụa ka ọ dị na mmadụ so ma ngụma bụ onye na-ekwu n'ihi amụ eke yi iti aka ga-eburu ụzọ jee ego akpati ozugwu debe etepe jee ego akpati ozugwu depe gba ndebe ụlọ ebe ahụ enihu ure n'oge dee ya wil maka na ihe ya ka ịfụ karịrị gị na-ege ntị jụọ ese ịka bụ nwata ebidoro m dibia since 1999 nwee my license na 2001 from dibia so ama m mgbe ị nọ mgbe a
and let me tell you dibịa ọbụla sị gị na ya bụ mana ya enweghị ọgwụ ọjọọ ịma na ọnya ebidoba ya na agba okwu abụ ndị mmadụ and agwara m ụnụ last week si ụnụ biko ụnụ were mụ ka ọ this week ka ọ nwee ya na-aghọta ụnụ afọ na ụnụ bụ obedient sons ụnụ na-eme ọfụma ebe a ka I like you maka na ịbụ obedient son ịdị obedient ị na-aṅa ntịrị ya na ọ gwara ahụ agwara m ụnụ last week na moto si were mụ ka ọ this week and this week ewurego m nke ọ na ba anyị gbapụtara na enyere ndị ụka na-asị ya mụ na ya ma aka nwoti ya n'ihu ọgụ ofuo so ya sị na anọ ya bịa ọnwa nke m menwuru n'ọnụ ọgwụ mụ na ya ga na-akụ ụkpụ kụọ m nke iji ka m kụọ ọgwụ nke nji ọ sọvaịvụ ya ka m kwụsị ime dibịa ụnụ ma na ya na-ekwu abụrụ ya ụmụazị wetagosi ime ya renji n'ihi ara ma ọ bụ uri si asị na ya na ọ bụ agbata na anọ m Lagos ọrụ oyibo m na-eje ebu ndepụta ọgwụ nna Lagos m na-eje ebu mbe Lagos ngwa ọgwụ nna abịa m Lagos n'ime last week last two weeks abi eje Lagos n'ime last week abịa m na bịa gadịrị ya na ebe na-akpọ Jajakonde Estate Jajakonde ka m bịa n'ime last 2 weeks m bịa gwọrọ ụmụ Igbo ọgwụ gbụtakpa I go my way ịghọtara na so na-eke yi iti na-eje Lagos ahụ ịnọ mana o ruo nke na ịmụaka we come down this side na ụkpọ na Ọkịja silapụ Ọkịja silapụ ụkpọ ada ihe ara ma ọ bụ uri ka a confirm mụọ ya ka m rie na egwu next time ebi ụwa ọzọ ịnụ onye a na-akpọ eke tupu a na-eti ya hit egbo ezigbo ọsọ mana I like your way my boy continue no ọ mmadụ ya eji mmadụ pụta ife I like your way ma gị mara amara ka ị kwesịrị ka ị na-epe emumeji ị kwesịrị ka ị na-epe at least na sisi iji agba eke hit n'ọkụ na-asịkwa eke asịkwa ekechasị iji je plan wit ụmụaka plan cha i were ncha nye ụmụaka ha ụmụazị nyere ncha eje saa ncha bụrụzie ọgaranya kwụsịzi ile pure water kwụsịzi ihe ọgụ ahịa bụrụzie milonia mana ngwara onwe nwere ụmụaka ahụ ncha ha I don't take him in one we rugo 4 rules and part of the ben nagu. Or dear book you rugo 4 rules and part of the ben nagu. Mani ya room aka habro granya. So glory be to God. Umazia bogra from you. Chineke na get frago. Egazie. Kama na Chineke na mankebe eziokwu. Chineke na onye eziokwu. Ya na gba ndị mmadụ bụ unu ejina maka na na-asị na-asị. Ma ọ na-asị na na-enyere ndị ụka abụghị ezigbo mmadụ. Ezigbo mmadụ. Unu aya Ebrem ya n'oyi ọ na-eri ka ọ na-achọ. Unu aya Ebrem kwu je park n'oyi ọ na-eri ka ọ na-achọ. So as long as na-eke yit na-agba ndị mmadụ viewer nwanne si gaba ọ na-eme ka ọ dị eme je park ya padale ka don't cut agwụ nsi ụlọ asị okwu ha sị na onwe ya bụ mana ịma na anyị bụ ihe mana ihe na-ekwu bụ na ọ ga-adịrị na kafa gị hello nna m eke ime ọ gịnị mee ọ na haus savisi na-enye nsogbu n'ime ya ga-eji wee pụta ebe a biko ụmụ na ụlọ ewe n'iwe ọcha debe mbadebe ebe debe nna saa aka gị nara fon kakari nke kwụrụ ụgwọ kwa nka nke a wetara ego eweta na nke abụọ onye ji arụ ya ọrụ ọ dị mma kada afọ nka afọ ya gị Proza Z Proza Z ka Facebook na ya lekwa egwara agụ na afọ je kọpịrị aje chat bịa nke a bụ nke iji arụ ya ọrụ bụ Asepdora ọ dị mma o Chukwu ya na-ekwu bụ na as long as ni nwere something doing na mmadụ agwụrụ ọgwụ ndị na-agwụrụ ọgwụ bụ ndị nwere something doing as long as ni na-ezu ohi na ị na-egbu egbe mmadụ agwụrụ ọgwụ ebe n'ụwa niile kịta o nwezi ihe ụmụaka ji asọvaịvụ abụghị ọrụ a o nwezi ihe ụmụaka ji asọvaịvụ abụ ọrụ a
mana ya na-ekwu bụ onye ọbụla rụbụrụ ọrụ afụ ego ya hapụ ya chọọ something doing chọọ business na ya abụ ezigbo ọrụ mana sị marakwa ama na mgbe mbụ na ndọcha na-agba ya bụrụ ohu. I am not encouraging you to be a street person, but I'm telling you, if we go to something doing, no come here, I'm not going to go here. You want to go? So you hear me? Makam na more than you go. Ego nke for carbon cover. And the payment money, if you know go to something doing. If you know go something doing, you stop all. To a business name. Keep all your promise. Ka wo na mere ihe. Efu na tata. Iyo maga na mere. Ebe ọ bụ na agwụ mere egu. Isi ka I were nke abịa ke na agwụ. Ọ bụ ọmụkpọrọ nke bịa. Ama m na-abịa ebe a. Ama m na-abịa. Maka ndị mmadụ gasịkwa na ọba arenji. Mana nke bụ eziokwu bụ na ama m na-abịa. N'ụgwọ ana ka nje kwụcha abata fụgụ. Ka ọ bụ eziokwu. Ụgwọ ana ka nje kwụcha abata fụgụ. Ma ndị juru ebe a. Ibu sef amazi ama onye bụ. Nke bụ ezie. Nọ nke pụtara kọwara m onwe gị. Wee kwuo na na-ebere nga arụ ofe ihe ọma. Ewere sị na ihe eri sọgụ n'ihi eji nke abịa nye m ka ntị na-akpa were na-agbara fuel. And agwọbụka n'ọnụ ọ pụtara akpa ire ọma. Nke bụ eziokwu bụ agwọbịara ọgwụ n'ọnụ ọbịara be m wute obi ya sị m kpere ya mụ ji agọrọ ya mmụọ m. Ya bere ivu na mmụọ na ebe ka ọ bụ eziokwu. Wee sị abụọ bụ na ibere ivu na mmụọ na ebe na-abịara ọgwụ mmụọ. So and ka agọrọ ọgwụ mmụọ ọkọchiri mmadụ. Biko ndị be agha bụ ọkpụkọ a na-arị eju maka ndị ga na kọmentị bad ọ ga-adịrị gị na mma ihe ma ga na-emere gị ị ga-afụ ego anya n'ọhọ ga-adịkwara gị na mma ndị otu ga-efu ife taa ị ga-afụ ife nke gị ndị otu ga-ebịa testimony taa ị ga-adịpụta testimony nke gị ndị otu bịa kpere gị ure mata n'ihu mmụọ m ihe ma ga na-emere gị mmụọ na-ebi gị ụmụazị ike ga-ebi ngụ nwa ike onye tekwa ka na-ekọnfam ọnụ na na-emezi okwu ebe ọ bụ niile foro m wee sị ka ị bịara ebe ka hit ata ihe maga na-emere gị ndị mma ga-adịrị gị igbo n'aka na ị ga-ebute nke bụ mma ego na ga na-erubere gị isi ihe maga na-emere gị ọ ga-adịrị gị na mma biko nụ ya na-agwa ndị mmadụ bụ onye ọbụla ka ba arụ ka ọnwa onye ọ bụ maka na ịnwe akwa na onye bụ onye enwe ha gị uwe ọkụ si were ya ka ije mụ ya ọkụ ebe a na-amụ ya ọkụ jee mụnye kandụl ebe a na-amụ ya ka esi eme ya azụ edozie ebe a na ebe a na akụkọ netwọk den were ọka n'ezie ebe a gọọ ya gbuo ya tụọ nzu na ya emme nye gị ego maka nye gị ego ofuo nna ya gasị ego ọ ga-adịrị gị na mma adị m hapi na ibira kene mmụọ nke bụ eziokwu bụ na ọ na-eme afọ ablacha mbọ ka aja akara ego bipụta mụ na mmadụ na-amụ aka online mana the boy pụtara kwueri mana ọ mekwa na nkwueri no o ji ma wara viewer o ji ma chụrụ aka ya so I am not against him kama na ọ bịara kwugodo ofu kwuo gbazie nke ịma aka mmadụ adịghị na-ama mmadụ aka na ọ dịrị ọnụ mma onwe bụ onye m pụtara na Facebook si abịa ka mụ na maba aka ma ọ kpọọ mmadụ iyi ma ọ sị na mmadụ enweghị ọgwụ maka na onye ọbụla bụ onye ara na-ebuza akpọ mmadụ onye ara onye ọbụla ji enweghị ọgwụ na-ebuza asị na mmadụ enweghị ọgwụ onye nwere ọgwụ a na-asị na ya nwere ọgwụ onye ji ọgwụ a na-asị na ya enweghị ọgwụ mmadụ adịghị mgbe sị na mmadụ abụghị ya na iru onye ahụ si mara ma onye ahụ ọ bụ ya ahụ ana m ede mgbe a na-ajụ ya kedu ụdị ọgwụ anya akụ ka ọ sị na ya akụ ekeghị ite ọgwụ ekeghị ite egbu isi ma ọ daa ngwụrọ ma ọgba m ọga ihe o kwuru bụ na abịa ya mee majik nke ya mme majik ekeghị ite abụrụ onye majik and sị mara ama na mgbe ọ bụla akara mgba na field na oyigbu emugbu egwu ya bụ mgba mana sitekwa ya sa nụọ maka otego mgbe ha ji achọ ihe m ga-eme ka polisi bịa mee m arrest so e nwetara ike ọ bụrụ na mgbuzie nwa amadi ya na polisi ebe mee m arrest so si dee ya ede saịnụọ ya saịnụọ ọ na bụ onwe ka o si wee dị ka a sị na ihe adịritin ịghọtagwo so ihe na-ekwu bụ ya dịrị onye ukwu mma ya dịrị onye nta mma ya dịkwaziere ana enyi na ndị ụka mma na onye ọ na-eri ka ọ na-achọ dịkwazire mụnwa bụ ekeghị iti na mma na onye na-eri ka m na-achọ a na-ama asụ na enwere ọgwụ mana onye ọbụla onye mara nke o ji eme gịnị ya jisie ya ike onye mara ụma ekwe ekwute mmadụ ibi afọ nọtin ịghọtara na mana si nwere ekeghị iti na-agbara via na ọ nwere ya na-emenụ na-ekeghị iti bụzi ahịa na-ekwo ekwo na ahịa iburu ekeghị iti na-aja ahịa ga-azụọ mana ọ bụrụ na iburu ekeghị iti na-aja ahịa ga-ahịa azụ mana ihe na-ekwu bụ ọ bụrụ na nkwukwu ọzọ